n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne na Kristi, o tozuru Jesu onye jisi ike. Ka anyị kọọnụ Jesu aka biko. Anyị na-ekele Chineke na ya bụ mmiri ka ọ na-ezo, ka ọ na-ada na anyị che na anyị niile agwụgo. Mana dịka o si bụrụ mmasị Chineke, o dobela anyị ndụ wee lute n'ụbọchị tata. Anyị na-ekene ya. Anyị na-aja afịa mma, anyị na-ebunye afịa enu dịka anya bụ ihe si dị. Ama m na ọtụtụ n'ime anyị nwetara nya bụ nyanya, mana ọ bụrụ ọsọ na ha nweta nya bụ nyanya, mana ha nwekwa anyị ike ya chaa ya dịkwa mma. Anyị makwazi ọfụma na ofu nwanne anyị nwoke Jonazụ Nwalọzie ka nya bụ aka nke ọnwụ kpalụ. Anyị na-ayọ Chineke ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Anyị na-echetakwazi na aja masị n'ụzọ pụrụ iche ndị charismatic group na-ekene Chineke maka mmepe nke ụka anyị na-emepe tata, na-ayọ nchekwaba nke Chukwu. Cecilia Nna Ọtụbiasị Nna na-erunye mkpụrụ obi Cecilia Nna onye rapụrụ ụwa n'ụwa. Kensili Anyanwụ na-erunye mkpụrụ obi Ezinna Emmanuel Anyanwụ. Nneka Njọkụ na-echetakwazị n'ụzọ pụrụ iche Joaquin Njọkụ, Innocent Oledimma na Chinyere Ekpendụ. Chibụzọ Nweke na-ekenekwazi Chineke maka nnachite nke anyị na-achitekwalụ n'ụlọ ụka. Ezinụlọ Ọsọ Ndụ na-ekene Chineke maka ngọzi ya na nchekwaba ya n'ebe ha nọ. Anyị na-erunyekwazi maazị a maka Fidelia Njeze onye rapụrụ ụwa n'ụwa, na-ayọ ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Anyị na-echetakwazi Justina Odegbua, Anthony Chibunna Okeke na Moses Chiemeka Okoroma, na-ayọkwazi Chineke ka mkpụrụ obi ndị a niile zuru ike na ndokwa. Anyị nwere ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ na aja masị n'ụwa, ka anyị natazia n'isi ya na rụnye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado n'onwe anyị nke ọma maka nnukwu mme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile na ụlọ ụmụnna m, na-emehiela m nke ukwuu site n'echiche na okwu na omume, na site n'ịrapụ ezi omume kwesịrị na mụ ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọbụ, na ndị mmụọ na ndị nsọ niile, na ụlọ ụmụnna m, ka unu rọbara m ose bụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe.
Otito dịrị Chineke n'enu kasị enu. Ka anyị yọọ ayịyọ. Nna anyị, Chineke anyị, site n'irube isi nke Jesu nwa gị, ịkụlitere ụwa dara ada, biko nye anyị bụ ndị kwere na gị aṅụrị dị asọ, mekwa ka anyị bụ ndị ịgbapụtara n'ịgba ohu nke njọ nweta aṅụrị dị ebebe. Ayọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Zakaraya. Gị bụ ada Zayọn, were obi gị niile ṅụrịa nnukwu ọṅụ. Gị bụ ada Jerusalem, tie mkpu ọṅụ, n'ihi na lee, eze gị na-abịakwute gị. Ọ bụ onye nzọpụta, aka ya kwụ ọtọ. Ọ dị nwayọọ, bịakwa na-agba ịnyịnya ibu. Ọ nakwasara n'elu nwa ịnyịnya ibu. Ọ ga-ebipụ ụgbọala nke Ifrem na ịnyịnya agha niile nke Jerusalem. Ọ ga-agbajikwa ụta agha, bịakwa gwa mba niile okwu udo. Ụgbọ ọchịchị ya ga-esite n'oké osimiri ruo n'oké osimiri nke ọzọ, bịakwa site n'osimiri ruo na nsọtụ niile nke ụwa. Okwu nke ose bụ ụwa. Chineke m na eze m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi.
aga m etogide aha ruo mgbe ebighị ebi. Chineke m na eze m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi. Chineke m na eze m, aga m eto gị, aga m agọzi aha gị ebighị ebi. Aga m eto gị kwa ụbọchị kwa ụbọchị. Aga m eto aha gị ebighị ebi ebighị ebi. Chineke m na eze m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi. Onye nwe anyị bụ onye amara na onye ebere. Ọ naghị ewe iwe ọkụ, obiọma ya ebuka. Ọ na-emere ihe niile o kere ebere. Chineke m na eze m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi. Onye nwe anyị, ka ihe dum i kere kelee gị, ka ndị kwere na gị too gị. Ha kụọ akụkọ ebube nke alaeze gị. Ha kwuo okwu banyere ịdị ike gị. Chineke m na eze m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi. Onye nwe anyị kwesịrị ntụkwasị obi n'okwu ya niile. Ọ dị ka asa ọrụ aka ya niile. Onye nwe anyị na-ebulite ndị niile na-ada ada. Ọ na-ekulitekwa ndị niile huru ehu. Chineke m na eze m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Pọl dị asọ degara ndị Rom. Ihe unu chọrọ abụghị ihe nke anụ ahụ, kama ihe nke mmụọ, ebe ọ bụ na mmụọ Chineke bi ebi n'ime unu. N'ezie, ọ bụrụ na unu enweghị mmụọ nke Kristi, unu abụghị ndị nke ya. Ọ bụrụ na mmụọ nke onye ahụ kulitere Jesu n'ọnwụ bi ebi n'ime unu, ọ pụtara na onye ahụ kulitere Jesu n'ọnwụ ga-esite na mmụọ ya were ndụ nye ahụ unu pụrụ ịnwụ anwụ. Ụmụnna m, n'ihi ya, o nweghị mkpa ọbụla ọ dị irubere onwe anyị nke bụ anụ ahụ isi, ma ọ bụ ibi ndụ nke anụ ahụ. Ọ bụrụ na unu bibe ndụ dị otu ahụ, unu ga-ala n'iyi. Ma ọ bụrụ na unu were mmụọ nsọ pigbuo mmerụ anụ ahụ, unu ga-adị ndụ. Okwu gosiri ụwa. Onye nwe anyị kwuru sị, abụ m ụzọ, eziokwu na ndụ.
O nweghị onye ọbụla na-abịakwute nna ewepụ ma o si n'aka m. Alleluia. Otito dịrị Jesu onye jisi ike ụwa n'eze. Ụmụnne m, obi bụ m sọ aṅụrị izutekwa anyị niile n'ụbọchị tata. Kịta ka m fụkwala ihe dị iche na mmadụ ịkwa ụka na unu ụka ghe oghe na mmadụ ịka ụka mgbe ọ na-afụ ndị nke ya anya. The difference is clear. No, 7-up. 7-up is not the difference is clear. The difference is clear. Maka na mmadụ nọdụ n'ụlọ ụka ọkpakọta fada ọnụ mana ụlọ ụka ghela oghe. In fact, the first 2 weeks ịka ụka na empty seat was so difficult. Mana gradually, ebido mụtabakwa ya dịka ihe ọ bụ. Anyị niile gabigalụ nnukwu ihe kpọrọ akpọ, nnukwu ọnwụ. Anọnya melu njuwelu si ndị katala obi wee bịa ụka tata. Ọ bụ ndị be anyị ọsọ unu deme unu agbanika ndị kata nwụrụ obi wee bịa tata. Maka na
ọ bụ na ihe nwa mela akụziriola anyị ihe ọ ga-akụziri anyị bụ mkpa ịdị umeala ana ịghọta na mmadụ n'ụwa enwerọkwu n'ihe ọ bụ. Ama m na ọtụtụ n'ime anyị ezubego ọtụtụ ihe anyị ga-eme n'afọ n'ụwa, and the year 2020 has been a great year. Echeta m mgbe Abacha na ya, Sani Abacha, ihe etinye na Nigeria bụ Vision 2020. 2020 nụ wee tego echekwubeli ya. Ọtụtụ ndị mmadụ tinye Silver Jubilee. Even mụnwa akwadosigo maka na fada mụ na ya na-alụ ọlụ ya eme Silver Jubilee na Ghana ending of this month. Akwadosigo m etu m si eje Ghana ending of July n'ụwa ka anyị jee mee Silver Jubilee. Nyanwa na onwe lodugidego kọntena lodugide mmanya a ga-aṅụ na-atụ ya na ihe ya ga-eme na ya ga-egosi ndị Ghana na ya si America bịa. Anyị nchebie n'ọsọ ebe a tata afụkwọ dị flight eji apụ ma ya bụrụzie ha na-egosi ndị Ghana. Akansụl go ihe niile ya bụ na ọtụtụ zubere ọtụtụ ihe bụ n'obi, mana ha niile na-eke osi tọgbọlụzie. Enwere onye na-akọlụ m one of onye Igbo anyị nwụ na Bronx ekwesịrị ichi echichi na Disemba anụnwa na-abịanụ. Ọ na-alụ ụlọ ya aghala na-alụ ụlọ aghala ọnọdịkasị n'ọlụsịbagie n'ọfọzi ụmụ finishing touches ka e wee dozie ụlọ ka amalụ na dike si mba wee bịa ya na okpuru ede ọ ga-ekpunye n'isi. Arọtasịgo ma afa a ga-eji wee chi echiche nke nwunye ewetekwugo afọ ọ ga-eji wee chi echichi. A na-akwado ma akwa ma ihe niile na-edozi ụlọ. Kedu ebe ha niile jiri n'ime ala? Ụlọ nwanụ ọ larụrọ echichi o wetara ndụ nyadị. O wee bụrụ na ihe nwa melụnụ kwesịrị ịkụziri anyị nnukwu ihe bụ mmadụ, gosikwazi anyị na enwero ihe anyị bụ, na anyị nwere ike izube ihe n'ụtụtụ apụta n'ehihie omegene omebisịa, na anyị nwere ike iche na nke nwa nwere ike ime apụta na mgbede ya nke aha anyị chere nwere ike ime emebisịa. O gosi na enwere onye nwe anyị ọnya ka ọ si anyị na sọọsọ ma anyị enwere mmụọ nke Kristi na enwere onye anyị bụ. Oziọma wee sị anyị tata, bịakwutenụ m unu ndị bụ na anyị gboo, aga m enye unu ezumike. Ọtụtụ ime anyị bụ nnukwu ibu ugbu a. Ọ bụ naanị dị nwe naanị Jesu Kristi pụrụ ịghọta ya. Ọtụtụ adị ekwuzi okwu COVID maka na echeta na mgbe ihe nụnwa bidoro ọfụ, ụjọ ji onye ọbụla ma fada nọ n'elu ya. I think na the last mass anyị kala ebe a should be on the 15th of March. I remember because esi m Nigeria wee nata on the 11th. Anata m on the 11th from Nigeria ka ụka ebe a on the 15th. After 15th, that's it. Onye ọbụla gbabaga n'ụlọ maka na ihe tụkachara ụjọ bụ iche na-ekwu inekwe nọ gị na-akụ ọ bụ na o dinago. Iche na-egwu megide ndị Parish ma onye nke a nwụọ, onye nke a nwụọ, onye nke a nwụọ. Initially ụjọ bịalụ n'arụ, akpọ gị je bịa funeral home, obi eme gị pim. Ezi ọka isi je ebe a ka ị ga-afụ the challenge of fear and faith. People fear is so dangerous, and except you conquer your fear with faith, ime nweta onwe gị. So that was the height of challenge. Maka ịma mgbe ụfọdụ a na-ihe m ji chọ ka a na-achọ ka m na-akọwa ya ọfụma maka a na-ekwu okwu Chukwu ọ dị ka ọ dị izi. Ọ mgbe apụtara na the real practical situation, ọ mgbe ka ị ga-afụ the challenge of life. The first person nwụrụ na chọọchị m nwụrụ ada 2 weeks anyị ji mechi ụka. 2 weeks odina ndị bi ekpọ m hai si ọta ka etu aga m si je mbịa ya ụjọ na mbịa sị onwe m why this fear? Gịnị ka ị na-atụ dị ụjọ? Mbịa sị ọkwa doctors nọ n'ụlọ ọgwụ ha, ọkwa nurses nọ n'ụlọ ọgwụ ha, oke onye nke a nwụrụ na COVID, gịnị ka ị ga-eme? Mkpe ekpele n'ime obi m si Chineke
ihe ọbụla ọbụla ya bụrụzia nwelụma tinye n'imi jebe funeral home. So obi m na-agwa m fear and faith, fear and faith. Ihe a ka m nọgidere ọgụ fear and faith wee jee that first one. Ejesara m that first one conquer the rest of it. There is power in faith. Maka ịrapụ ụjọ azọgbucha mụ na gị. Mana faith helps to defeat fear. Kedu onye anyị ga-enwe okwukwe n'ebe ọ nọ? Ọ bụ Jesu si anyị bịakwutenụ m ndị ibu na anyị gboo. Bịakwutenụ m. In this situation anyị nọ, ọ bịa ka anyị ga-abịakwute. Ma ndị lụzụrụ ọrụ ha nwee n'okwukwe siri ike. Ndị mmadụ nwụnahụrụ, o nwekwa ma ndị mmadụ nwụnahụrụ na Naịjirịa enwebere ike ju ụlọ jide n'obi unu aka. Ndị nọ na nyanya bịakwute ya. Ndị nọ n'ọgba aghara dị iche iche, financial situation, this is the time to look up to him. Ka anyị yọọ ọnụ Chineke ka onye anyị okwukwe siri ike. Okwukwe ahụ ka anyị nidila at this point. Ka anyị wee were okwukwe ahụ wee merie ụjọ. Ka okwukwe tọrọ atọ nke ọ bụ naanị Chineke pụrụ inye nọgide n'ime anyị niile bido kịta wee ruo mgbe ebighị ebi site na Kristi Onyenwe anyị. Ka anyị kwụ n'ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke ya bụ otu Onyenwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke bụ nna mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu. A mụrụ ya amụ, emeghị ya eme. Ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum. Onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe rịdata. Were arụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, ga-abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọta ahụhụ, ọnwụọ, enye. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo. Ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nri Chukwu na ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa apụta, onye a na-esepụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Amen. Ekpere nke ndị kwelụnụ ka anyị kpee ekpere maka nzukọ nsọ Katọlik gazuru ụwa niile. Maka pope anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ụkọchukwu niile na ndị niile na-agba odibo n'ọlta nke Chineke. Ka Chineke onye fụrụ anyị n'anya nọnyelu ndị ndu anyị n'ụwa, nye ha amamihe, nye ha nghọta, nye ha ike, nye ha agwọmọya dị iche iche. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Ka anyị kpee ekpere maka anyị niile gbakọtara ọnụ ebe n'ụwa, maka ndị kọmuniti anyị niile ebe ma ebe ha nọ na ma ndị enweghị ike ịbịa ebe a n'ụbọchị tata. Ka Chineke nekwasa anyị niile anya n'ofu n'ofu ma gbuola anyị mkpa anyị niile karịa ka anyị pụrụ eyi ya. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Ka anyị kpee ekpere maka ndị nọ na nyanya, ndị nwekwazili ndị na-elekọta ha anya. Ka Chineke onye na-agwọ ọya niile bịa metụ ụmụnne anyị ndị a niile aka ma gwọọ ha mkpa ha niile na nyanya ha niile. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Ka anyị kpekwazị ekpere maka ụmụntakịrị anyị
ndị zutelu nnukwu ọgbaghara anụnwa, ndị ọgbaghara anụnwa tinyelu nnukwu ọgbaghara n'ime ha, ka Chineke nye ha ume, nye ha nghọta, nyekwazi ha ike nke ha ga-eji wee nagide ọnọdụ nụnwa wee ruo mgbe ihe nụnwa na-ekwo gafechalụ. Anyị arịọ gị biko dị nwe anyị ka anyị chetakwazi ndị niile nwụrụ anwụ, ọkacha nwanne anyị nwoke Leonard Nwalọzie na ndị niile anyị kwupụtara afa ha na aja masị nụnwa ndị rapụrụ ụwa nụnwa, ka Chineke nabata mkpụrụ obi ha na ndokwa. Anyị arịọ gị biko dị nwe anyị ka anyị natazie isi a na runye Chineke ebumnobi ndị ọzọ. Onye nwe anyị Chineke ji ike niile, anyị erunyegolu gị ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị dị iche iche. Anyị na-ayọ ka iche ntị ma nụla ahịhịa anyị, ma gbuola anyị mkpa anyị ndị a niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. rịọba na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụburu ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị biko mee ka aja nke a anyị na-achụ maka otito nke aha gị sachaa anyị site n'ụbọchị ruo n'ụbọchị, ka omume anyị bụrụ ihe na-ewetara anyị ndụ nke ga-akwadebe anyị maka eluigwe. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ, welite n'obi elu, ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ya ekele. O
kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ Chineke jikere na onye ji ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka amụọ ya na Virgin Maria. Ọ gbapụtala anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ, ezie sọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site rụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara. O were achịcha nye gị ekele na otuto, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihu nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi, bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzienụ Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị oke ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Blessings and glory, wisdom, thanksgiving, and honor, power and might belong to our God forever and ever.
ụmụnna ka anyị were nụ n'ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu nna. Zọpụta n'anya anyị na-arịọ gị osebụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye, na-elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo. Ụmụnne m na Kristi, nenu nwa atụrụ nke Chukwu, nenu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile ruo na ndụ ebe.
Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, onyinye inyere anyị n'oriri nke a ebuka. Biko anyị na-arịọ gị, mee ka anyị nara onyinye nzọpụta nke a, were na-eto gị mgbe niile akwụsị akwụsị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Just very brief. Well, not enough announcements, so just very briefly. Yeah, they are very, very snappy. Otodiri Jesu, Otodiri Jesu, Otito diri Jesu. Akwụkwọ Jizọs aka again. We praise God for letting us see today and be at the church. The bishop asked that everyone receive the body of Christ by hand. When going to receive communion, your face masks must remain on your face, and only after you have received the Eucharist in your hand will you walk away. Can you quickly pull down your mask, put the sacred host in your mouth, and quickly put your mask back again, Father, at the beginning of Mass? Then you can walk back to your seat. As you probably heard, the church capacity was reduced to 25%. Since we have limited space, we are asking those who attend 9:15 to consider going to 12:15 or 5:30 bilingual. Those who attend Spanish Mass consider going 5:30 p.m. Families are expected to sit in one row. There will be designated person keeping count as people enter the church. Today, Jesus helped until Tony come, and then we keep the count. But you guys can see that we didn't take up to our 25%. We still have on the right. So everybody, tell everybody when you get home that we still have room for next Mass. We want to feel as we normally feel, please. Only the main entrance will be used to enter the church, but all doors will be used to exit. And then they say we hired some to clean after Mass, but we are asking volunteers. I told Maria that we will clean after ourselves today, but she said that Jesus will show us how it is done, because at least we won't leave our own part of the job for others to do for us. If you look at what I posted, you will see that other masses have people that clean after them. So I think we will clean today too, and he will show us how it is done. Ushers will not touch money, so please bring exact change. Because the elderly and people that will compromise the immune system are encouraged to stay home because of the circumstances. We hope to see them again. For resemblance of normalcy, any birthday, any celebration, Father said to say, nobody. Any anniversary? No anniversary. Welcome back to the parish of St. Fortunata. May God bless you all for coming. So dịka o si kwu briefly, onye lụzi anya ka ọlụ nwanne na anya emepego ụlọ gọkwe arụ n'anya ụlọ ya afụ na ụlọ ama anwụ enweghị ga-egbu ụlọ. We have come to stay by the grace of God. So onye lụzi agwa nwanne because anyị ga-achọ next Sunday ka this part of the church or sacred space ka mmadụ nọrọ ya. We have to maintain families as we did today. I'm a ọfụma tata, and we have to maintain it this way. Onye ọbụla aka ka we nwee ike accommodate as many as possible members. Because anya dị jubu n'ụka ma afọ dizi ịgba na basement. So I want us to fill up the church that going down to the basement. Ngwa ka gbasa na.
Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Nabanụ misa gwụsịgo.